Igbo. As the people, as the red abo. They got run. Yes. Why? It's true. And what I get a minute seven. I get to say it. What is written is already written. Yes, sir. Blessed. That's the way go. That's the way go. Ego. Blessing toto ya. Blessing na to eta ya.
Jesus Christ. Ọ na-awụ kpatakpata ogburu anya oji na ngwa otu ụbọchị ka o metụrụ Chineke asị ndị mmụọ oji bịa ka anyị ga-ema na oyiyi anyị. Akwụkwọ nsọ gwara ama na oge nwoke a na-akpọ Adam mgbe e kere ya ekekwe ya na ụmụ anụmanụ ndị ọzọ ha na-akpagharị nwa obi aṅụrị maka ekere ha abụọ otu nwoke na otu nwaanyị. Ọzọ nna na-ada mgbe onye a na-enyefe oke ngwa ngwa mgbe ahụ na ọ na-akpọchiwa agụ obodo onye na ọ na-akọrị. Akwụkwọ nsọ gwara mana e mere ka onye ụra mgbe onye ụra echi na mkpụcha aka e were nwaanyị a na-akpọ ibu nyere gbawa ya n'aka ka ọ bụrụ onye inye aka ka ọ bụrụ onye nkọrị ụka ka ọ bụrụ onye na ọ ga-amụba ụwa. Atụ kesịrị ha ya bụ n'obi wụ Chineke mere amara iwe Ministry of Agriculture ka Adam na-eji ụlọ ghara ga-anọ n'abụọ ka abụọ ghara ga-egwu ha. Akwụkwọ nsọ gwara ama na n'ime ihe niile kere eke o nwere ndị ewetara ike nwee ndị asa aja elu nke ahụ ụwa nwere ka ọ ga-eme ọ ga-etuzuru ete ọ ga-eri iji igosi Chineke na anyị ekelele ya na o mere ka anyị tụ isi bute ọdụ ya ka anyị na-ekpe ekpere ka anyị na-echetakwa ndị Amike ndị kọrọ ji ka ọ dị n'afọ na anọdụ ma na-ebute ya. Anyị na ndị ọrụ ka anyị bitere ọtọ ka anyị kelee Chineke ma eburubere ụzọ rie ji ma anyị eri ihe oriri iwe ede maka onye bụ nwa bụ ụzọ ga-anwa gị iche ka ọzọ ndị aga n'aha ndị Amike ka anyị na-eri ji taa. Anyị kpọrọ ndị ukwu na ndị nta ndị hụrụ anyị n'anya ndị ikwu na ibe ndị enyi Reverend Fada anyị nọ nga ndị enyi ya ndị si ebe dị iche iche nọ nga ndị ezi ibe m nọ nga a na-asị ị na-agọzi anyị gọzie ha. Chineke biko ndọka n'ihe eji azụ ya ndụ ukwu ugbu na ndụ nke ọzọ na-abịanụ nna nna anyị bụ isi ala anya arụsị maka anyị na-efe Chineke dị ndụ onye ikele nọ n'aka ya. Onye a gwara ka ị bụ onye na-agbụgbọ na ebe eziokwu na na-ewu iwu ọsịsọ. Onye isi ezinụlọ niile anyị ga-ewere anya anyị elele bugwu niile lebinye aka anyị ga-esibịa ọ na-aka gị ji onye mere ihe
over the parish rector, everybody shall be opening prayer. People are already with Amike. I also wish His Highness Dr. S.L.O. Keke. So, yes. Maka na ọjọọ nke a na-ebe a na-awa ọgwa ụbọchị ahụrụ m ụka maka na anyị ga-eburu ụzọ awa gị anyị gawa n'ihe gbasara eriri ji ka o were wụ na tonight. Father, sorry government, you say go so. Yes. Cabinet chairman. No about day, but I didn't hear for it. I should come on your way. Oh, no, the church on attacking you time. Now go here with you. If some Nando, it would take a G. So I told them they come one. So I make our bad days again. But yet they would do your festival. So still, Jesus Christ, I and my father are one, not John 10:30. Therefore, I wouldn't hear an animal and cow. How one day? Oh, no, oh, dear. One. Father is the number. Okay. Anybody had that, though? I went to the church taxi. Now, 10 days ago, come 78 years. So, I get going for more years. I want to see you get better one more. Okay, you put that. Akasha what I have now, but what all Akasha I get an na di Omega. And them in man. I took a man to go. I said, Monyo Gama. Man, 18 Gaga, Pekata of man, who on your balloon, 18 a more number. They should do this nag making a mon. I bet you they come in a better. Autumn says a mom. Anam Gamma says a mama. Come where how much you put him for her. So, Chineke, this number of years from you, only selling the garland, that's why you walk out with it. He now so the number of years from your head, from your blessings. Take a chim on your hands of come. And make a grave for the 78 years, cover. Out of consider 10 days, and I want hope of more years. Chineke, Biko, he ain't give him come now. And when I got ways in the blow like a chicken, I'm a it's some moving days in little no back at it. Namna doge, Yemaka. Now I am so really like a dino. You come to Pasau, you're breaking in the never stop tagging now. What then I cause on Adiano? Take a seeker, take a no cause on Adiano. And they can be a cook. You also don't want to walk, or what the bomb about change. Chilekan Naron, Yemaka. Come we get Hana. Won't get him when you let him done. So that you like the member they keep them no big basil. If you can a number of years in Kenya, and Mario, to give we can go to my congratulate the Deutsche like a young money left. Come more years. So that the Bunga no na canca, where dear Nila and Nona is Mungala. Now I can a cock like a monson. God bless you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, happy birthday, happy birthday to you. Many more years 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 to you. Many more years, many more, many more.
ekelele gị isi dọọ gị ọdụ amaghọdụ anyị ga-adịrị karịa ka ị dọrọ onwe gị ihe anyị ga-agbakwere gị nwa okwu abụọ ka m ga-agbakwere gị otu nọ na nke ọnụ ahụ nke ọzọ nọ na nke mmụọ na nke ọnụ ahụ ọtụtụ ndị ịgbasiri ike mana ị ga-agba mbọ lekwasịkwa onwe gị anya n'oge dị ugbu a ị na-akwago na eji ihe niile ka a ga-eri ụmụ mmanya niile ka a ga-aṅụ maka otu ịnọ ugbu a a ga na-ebutere gị ihe niile na-ebute otu anyị wụ fada onyinye niile a ga-ebute ego abụọ ka ego atọ aga m asị na ọnwụ ka e nyere ya bụ fada m pụrụ ọtọ rie otu ezi ego ọnwụ pụrụ ihu a na-ebute enweziri ike gị na-agbagwe na-aṅụ sọsọ mmiri ọ maka ndụ m ka m dị na-ekwu ihe gbasara badde ya bụ ị ga-eleru ọnụ ahụ gị anya ihe ị na-eri n'ọnụ gwa ohere rahụ ụra zuru ike. Year 2023 on Sunday 3rd September 2023. I consider it a great privilege and honor to welcome you all to this unique occasion. I have the authority of Ishodukukwonkwem, Amike House Asian Kingdom, to declare this day eating of the new yam for Amike and to play host to this historic event that has brought together our visitors and indigenous of Amike people. Our New Yam Festival commemorates anniversary of God's establishment of Ministry of Agriculture in the Garden of Eden, that before the creation of mankind. Ihe ga-ewetara ndị
Amike ọganihu n'udo nwa ọjị taa ụzọ ndị Amike ghere oghe ndị na-eme ka ha na-eme nwata nwaanyị alụrụ na Amike na ndị atọ ime ka mgbe a na-ebi ya dị ukwu taa ọ dịsị nke na ala nwa ejima ejima na magana ma una why ma ndị nsogbu ya ma mmụta ji nta Chineke ga-decide inye salvation agajiere m ha na ụmụ m Amike hụrụ m n'anya ndị ihe banyere m na-emetụ n'uche ndị na-ekpe ekpere ha eti ike m ọ ga-adịrị ha na mma onye na-eweta enye ọhụnye ọ na-eji akpọ ya ana m ekpere nwoke ekpere ebe ekpere nwaanyị ekpere ndị niile anyị kwuru gosi ha bịa nọnyere anyị na-ekpekwere fada anyị ihe fada anyị ji bi na chọọchị anyị na-ekwu okwu Chukwu ụwụ mgbe a ga-ekirite ndị ọzọ na-ekwerere na Chineke ga-esoro kirite ịba na ala-eti Chineke onwe gị ọzọ ekpe ekpere ihe ọ na-ekpe ekpere na-eji ụra oge ruo mgbe a ga-eke nzọpụta ọ ga-eri ya aka n'aha Jizọs onye m na-arịọ otu onye ka m na-agbakwa ibe ya ọ na-awe ekpe mkpụrụ ochi amala nkwuchi agụ mgbadabe ya ụgbọ ndị Amike niile ajị udo ka m na-arịọ udo ka mma ka ọnụ nọrọ n'udo ka ọnụ gbasa udo ka aha bụ asịrị wepụ ịkpa asị ịkpa iche iche iro nkewa adịghị ọcha niile onye fada anyị bichiri na chọọchị taa maka chọọchị anyị bụ ọsị ma ezi ihe nwa aka m ọtọ ọdị okwu na ndị a na-ekwu okwe ọzọ n'ebe ndị Amike nọ ihe ọma na-ekwuta butere gị anyị na-awa ji adị ikele gị ekele nna nna anyị kwụrụcha anya arụsị mata anyị na-efe nche Chineke dị ndụ ọwụrụ ebere ka nna anyị ha si eme ya mbụ mana anyị na-eme ka anyị wụrụ ndị azọpụtara azọpụta ka anyị wụrụ ndị a gọziri agọzi ka anyị wụrụ ndị a na-atụ elu ihe ọma gaji ịbịa n'oge ikpeazụ nna anyị biko gozie ndị ezi ibe mụ na ha nọ nga gozie ihe aka ihe enwe gozie ndị ike ma ndị ike na-arụzọ gozikwere ndị na-aga eze n'ụdị ọbụla onye na ha nwee okeke ruo onye ọbụla nke ọbụla ọnụ Chineke dịka ana m arịọ ha arịrịọ chi onye pụrụ ihe niile onye mere eme eze mgbe m na-amadụ ana m arịọ ha arịrịọ ka ihe m ikikere ka o were nwere ihe m ga-emeta ga-eweta ngozi nye mmadụ niile ọ kasị ndị Amike ọ kasị ezinụlọ anyị ọ kasị isi obi anyị ọ kasị ndị kpọrọ gburugburu ebe a taa mgbe Jizọs Kraịst na-ezisa ozi ọma o kwuru a na-achọ ya achọ ọtụ ndị nne na ụmụnna ya ọ ndị adọ ebe a taa na-anụrụ okwu Chineke so ana m arịọ ha arịrịọ ka ndị adọ ebe a taa na-anụ ihe m na-ekwu ọha nne m na ụmụnne m na-aga mmụọ nsọ onye ga-amara eze ntị ama mma eze Abiko eze arụba ọlọji ọlọji onye ọkụ egbe anụrụ oge egbe eze ọlọji ọba ga-eji agwa ya awụ na ndị kwesịrị ịnwere ike ụgbọ agwa ya eze ga-agba egwu so onye ọla na-edebe change maka anyị ga-eme appreciate anyị ga-eme appreciate dịka ọ na-awa ji dịka egere eke onye na-ata keeki ọwụrụ eze emecha ha na-ebe ụgbọ ndị eze na-ebe a ma ndị chiefs ọ na-agbata echebe ya ndabaka hụ ala anya ga-eji ahụ na-eji mgbanwere ndabaka hụla ji o ji 10,000 naira wara ji ya kọrọ na-ega biko yes biko wadụ ji ọ na-ezugbu oriri aha gwa ejinyere ha ji Engineer, Ije do that with 5,000 cash. Now what I do? I really want to be there. Although I did when can I hold this? Only 5,000 now what I do cash. Okay, now Amike.
Amike, please. Reform Amike, please. Reform Amike, please. Yes. Amike, yes. Amike Mamano, Amike Mono, Amike Zono, Ezekadio. I over to put around people. Oh, yeah, go. N'obi ha na ihe agaghị adị ọcha taa mana anyị kelere Chineke nke machasị ihe niile o meela ya dị more colorful, mee ya dị more rich, mee ya dị more peaceful. Anyị na-ekele Chineke n'isi gị ma na-asị udo anyị na-asị na anyị ga-eweta n'Amike ka Chineke nyemere anyị ebere ma nyere anyị aka site n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Now we have to pay homage to the throne. So, that will be such a good. Yeah, now, would you know we like your like it? Oh, what in a foundation, man? I got my time. Oh, not a man. Oh, no, not a man for 50 years. Oh, yes, the police, I'm there. Oh, yes, the court, I'm there. Oh, yes, you know, I'm here. When I am here, when you know, I'm here. So we need it. I know my all family. Who don't need it. Unu mi ihe ọnụ chọrọ ime unu emegere ya ekpere mekpere n'abalị ihe ọnụ kwuru uche ha bile establish ọbụla m Chineke na ekpere o mere na establish ọ ga-aga n'ihu ọ ga-awụ so ana m etipi ya good unu nwere eme ọ ga-ere ọ ga-ama eme ọ ga-ere ma asị m ụmụ otu mkpụrụ oge ọ ga-agba mkpụrụ obi Shedrak, Mishak and Abednego ma ọ bụrụ na ndị na-agba iwu ụjọ una atụmụjọ nshi una atụmụjọ aja una atụmụjọ mmeja mgbe ụlọ dị jide any time of the day my God adị m anabata ọnụ adị m make reference adị m ọnụ ihe ndị ọzọ ụfọdụ n'ihe ndị a ka a gwọrọ m nsị m mee adị m eme to make sure that ihe ahụ pụrụ iche ma ọ bịa na mmezu ndị ahụ dị ụtọ ọhụrụ ahụ ọkwa ọha na-akpa ama laịf dị ụba ahụ Otogi Jesu, you tell Amike. I'm going to now congratulate on for it together. Now I'm going to now I'm going to go to when I call all the medal, all the medal. Thank you, sir. I'm going to support now. Not to support, but all those she join. My own prayer now, all the prayer now. Maka ndị nke awụ ndị dara ada ịma ha na-etonye a na-akwado ya na mmadụ nọgide ya na-amụrụ eze iwu na-amụrụ eze iwu onye na-agịda were ezete ya nwụọ ya na-amụrụ eze iwu ọwụchi ka m na-agara ha so gaa na ihe mechie n'obodo dị mma Chineke gozie ọnụ n'aha nna na nwa na mmụọ nsọ
My sister. What's her name? My sister. What is it with a lago? Every man of Motorobia, what is it with a lago? Let I would go in Marambo. What is it with a lago? Motorobia, what is it with a lago? Gala hoodies, Gala hoodies, you wouldn't come. Gala, let you step aside. Let the biggest sit at the side. Gala, sit at the side. Gala. Galabia, Imaramo Tolobia, what is a Pulago? Every Maramo Tolobia, what is a Pulago? What is the British? What is the British? Whatever. Hello, my job. Hello, my job. Hello, my job. Minister, Nation, Igbo State. Igbo
Amike mụrụ m bịa n'elu. Ọ na-akpọsu ndị ahụ ndo. Ndị anyị mere mere ebere bụ ndị isi ike na-ebi n'ala ọgbọ. Ihe m na-arịọ arịrịọ n'ebe Chineke nọ wụ mmadụ nwere ike chọrọ mgbobido nwa. Anyị na-achọ ka ọ chọrọ mgbobido nwa. My brother. Ana m na-ekpere ga-ekpere ọma ugbu a ka Chineke na-ana ekpere m maka oge abịara m n'ahụ ọnụ chisi ike ara ihe na-akọ ọnụ ọnụ bịa kọọ m ara ebe m si mejọ ọnụ bịa gwa m maka na mma na ndị agbata tinye niile so that from time to time ọdịna mụrụ ọnụ ga na-aga n'ihu ite a na-arịọ ọ na-arịọ ụlọ esiri ibe ọ na-amala anya mgbe Jizọs Kraịst kwuru onye na-erite ahụ ya ọbụ na obodo anyị na alaeze ụmụazị ihe ọkwụsị afọ nna rute ya ga-adị Yes.
My film still remain. My film still remain. I said I'm my film still remain. I said I'm they can't go and kiss you with it. You never let them be. In the wood. Nyam na yo si chineke wu. Ukponu ti bia, olu ke ja ala ga aka mma.